Found on the west side of Enugu State in southeastern Nigeria, Udi local government area is home to more than 300,000 people. Within Udi, there's a community of industrious farmers and traders. Many of them reside in Amaozalla, an area known for its lush vegetation. But just like in many parts of Nigeria, erosion has shaken the community and threatens to destabilize it. Erosion is taking a massive toll on market stall owners and traders. Erosion no harm in a mine, I know why and under Okada and the motor and the Equivijay in Igbo by in Igbo. So I look up at home, I injured Jenny Messiah, I now resort, I now a fork because motor and the Equivai, Okada and the Equivai. Have a Koraka can I rather resort I use Okada and motor Nevrania, I know Joe Bonanata. So I have monas. Obidon Eatery Center. This is my shop. Understand? This is my shop, and also that people were talking about erosion. The thing used to affect us so much, to the extent that we have neighboring villages that used to come and bring some goods for food item. Because of the erosion, they cannot able to come. Something like Ogbede, Akre. The erosion have cut the road from Amok, cut off Amok side now. We are not having business exchange with Amoko people. Also, if you went to now, no road to go to. Even though with the car now you cannot go there, with the bike you cannot go due to erosion. So if federal government, as you people said, can come and help us. The erosion sites across Amaozalla are massive. I know now the road leading from Amaozalla Imezi to Amaozalla Obinago. Amaozalla Obinago is a part of Amaozalla. Because of the erosion problem, you can now see that even where we are standing here, you can see that we are standing on a deep occasioned by gully erosion. This road used to be just almost a little bit above our height, but you can now see that we are right into how many, if you can just assess the depth of this very place, almost 10 or 12 feet high. That is what erosion has done to this very road. And it has caused a lot of damages to people. Even social activities are also affected. So you can see that the problem of erosion here, look at this very place, look at the cashew trees, how high their roots are above the place where we are standing, despite that we are standing on an elevation cut off by erosion. So we need interventions, real government intervention, so that, and as early as possible, so that it doesn't become like the situation in Anambra State, the gully erosions in Nanka and other places. We have done the intervention that we can. You know, there as this, you know that erosion is a very dangerous thing. It can eat deep to the point whereby people cannot even cross over to the next community. Community leaders have been advocating to what they say are deaf government ears. Sometimes on December 2023, the government of Enugu State scheduled to visit our community. And before Habia, Igbo make love
bịa ka ha kwuo ebe erosion na-enye nsogbu dị ya. Oge a nyecha anya bụ ihe eme come up, but they stay promised that they are coming back. Onwebeghị ihe emebere anyị na erosion aka nọ ịtọ and anyị nwere hope gọọmenti ga-eme. Ya bụ na ihe a na-akọwa na ndị obodo ndị ọzọ na ndị nọ ebe ọzọ na-afụchi ya, ọ bụ eziokwu maka na ọ bụ ndị nọ n'obodo Igbo ndị complicated ndị a ji wee chọrọ anyị otu dị njeso. His Excellency nwere very big interest in our community here. And because of that, I'm highly optimistic. Now only maybe just to add. Can you know interest time when we can maybe a Macau is a working government? It's a working government. So near only that to the one open our time because all a matter of fair mind govern Chetekwiha. Makaneza na the second governor jiri Igbo and his own community. Anyị na-anabata unu ọfụma na-achịkwa unu. Unu ga-anyekwa anyị phone number ka unu na-akpọ anyị ka anyị na-atụ unu ije enwe unu bịara. Unu ejekwa gọọmenti ka ọrụ onwe kwuru agwa na anyị na nke eme ka a na-arụ ya ka ọ na-aga n'ihu. Anyị ga na-akpọ unu n'aha Jizọs. Ndị anyị kwe. Farmers are bearing the brunt of erosion's effects. I want to run I want to I want a cassava up on chogas. I want apple. I want a cashew. Somewhere I wanted the hen. Man, I am well put. I am well put. But my wife will move. What I ask when. Watch I work in the jacket. I have to drink it. I'm sure for him to up my charge. Farmers are unable to bring their goods to market without paying a hefty fee. I na-akọta akpọ ebe a, mana ụzọ adịghị mma. Ma abịa gbuchaa akwụ, ọ bụ na ịchọghị ime n'ugbo ahụ. Moto abịa vre man moto ụzọ adịghị mma moto ga-eji wee vu akwa ahụ wee na n'ime obodo ka nche ebe ahụ mebe ụzọ adịrọ mma ụzọ niile mebichiri emebi. Obodo ma Amaozalla anyị enweghị ụzọ antịvi ibe ụmụ ya emezichara anyị ụzọ ịchọ na ma na-emeziri anyị ụzọ ife anyị na-akọ nkọ anyị kọchakwa anyị were isi were ego maka ụzọ adịghị iketa onye mashin ọgba agụ 10,000 chụ n'ovugoro ife na ikeje mkpa anyị ibe anyị nọrọ nke ọ bụla anyị tụkọta afụtụ ụnụ aga-afụ ụdị nri anyị ibe anyị na-eribi anyị na-akọjọ nkụ anyị na-aka ede nkụ anyị na-aka akụ mana ụjọ achọ ebuje ya na-achọ ọdọkọ. Erosion na emebi ụzọ anyị ji adị agụ o nwere ebe anyị ferufe ebe anyị retara moto anyị ekwe abata Dejen aga nwaanyị nọba aga obodo m nke anyị tụrụ akọ arịta ebe anyị dị na ọ bụ na ebe anyị na-arịta na onye nwe udu anyị tụrụ efufe anyị ndị ọkada na-ebe anyị ugwu ndị ọkada na 10,000 jikọnụ unu makwa ka unu kerefe ya emere anyị enyemaka udu nwoke aka m mkpa jikọnụ unu abụọrọ igwe ugwu ji emeghe isi garọp pothole hụ ibe niile ịbụbụ ọnwa ka m ọrụ bụ ibe m nọ ndị onye na-onwe ụhụ ma aga na na-arịọ na-aja aga arụ ọrụ ikwe ego na-achị na udu adịghị mma na udu adịghị mma a na eziokwu na udu adịghị mma jikọnụ unu makwara ka unu ji eme anyị unu ga-abụ chukwu nke ịbụ na anyị nwere jikọnụ. This road they are linking many places here. If you take this, the only bridge where they're down here, Jew call it. If that Jew is okay, if you follow this Jew, you go to Aki Umrokpa, Umumbo, Aglel, or more, goes on, Uzo one. This road they link all of them. We they take leg match them.
ibe dị nja dị n'ihe anyị dịbe shuru ọrụ anyị ụzọ anyị ka ọ dị mma ruo onye ọdụ thickness ka ike ndị be anyị si adụ wara anyị gọta so mmiri ha fidịrị emebiri anyị ụzọ dozioro anyị gọta ọfụma ka anyị dịkwa ka ibe anyị so na onye nwa bụ mkpa anyị mmadụ anwụghị n'ihe na Nigeria ma take serious of ihe a chọrọ ime ọtụ mmadụ anwụkwa Nigeria chọrọ ihe ga eme na ya erosion aha all very dangerous gburugburu mmadụ chọrọ ịdaba n'ebe ahụ Chineke save ndị ahụ ọ bụrụ na ọ bụrụ ike onye ahụ Chineke save ndị mmadụ